kedu ọnụ mmiri okwu n'ihe gbasara ihe mere n'Ozubulu? Ọ bụ ihe mwute na ndị ji egbe batara na be anyị, agbanyeghị na enwecha ebe niile dị iche iche ndị soja nọ n'ụzọ a na-akpọ checkpoint, gbagbuo ndị mmadụ ha na ọ dịghị na ọbara ndị be anyị mmadụ iku na etu a gaa ụlọ ụka gbagbusie ndị mmadụ. Ndị na-eme ihe dị etu a bụ ndị alakụba, ndị ugwu Awụsa, Fulani na ndị Awụsa na-eme ihe dị etu a. Wee na-ajụ ndị mmadụ sị ha ihe dị etu a omenugo na be anyị mgbe mbụ, kamgbe akwa eke ala Igbo ihe dị etu omego mgbe mbụ. Asị mba na ometụbeghị. Ndị Awụsa na ndị Fulani ha esigo ka ha si wee gbusi anyị n'Ozubulu, gbuo anyị ebe ọzọ dị iche iche. Ọsịsị ya bụ ka ọ bụ ndị dị aṅa si etu egbu ndị mmadụ, ọ ndị Awụsa na ndị Fulani. Anyị mere mgbe na-asị ha obi anọ na ndị Awụsa na ndị Fulani na ojigbo onwe ya okirikiri, ha ga-atinye anya n'okwu a, nyoba anya n'ime mara ihe merenụ. Anyị chọrọ ịma nke bụ eziokwu ihe merenụ, n'ihi na ọ gwụla sọsọ ndị Fulani chie ehi akpagharị ebe niile pụrụ ime mpụ dị etu a. Onye nwere ikwu kwasịrị. Ya nwere ihe a na-ekwu na nọọ ndị ụmụaka be anyị nọ South Africa, n'uche nke ahụ abụchaghị eziokwu. Ọ bụchaghị eziokwu, n'ihi na o mekataghị ka nwanne na nwanne si wee na-ese okwu. Ị hapụ onye gị na na-awụ na-ese okwu, ị bata n'ime obodo bịa ala ndụ ndị mmadụ n'iyi. Ọwụ ka isi eme. Anyị na-egwekwa n'obodo a, ọ ebe a ka mụrụ anyị. Eleghị anya ụfọdụ n'ime ha mụrụ na township niile dị iche iche, ọ ga na-agbagoju ha anya. Anyị onwe anyị amụrụ anyị n'ime obodo, n'ala ka a mụrụ anyị, anyị too n'ala. Anyị maka esi eme ihe. Gị na mmadụ na-egwu iwe ma ọwụrụ na-alụ ọgụ, ọwụla dị mgbe ndị Ụmụeri na Agụleri na-alụ ọgụ ma ọ bụ ndị ọzọ dị iche iche a na-ese okwu ala. Onwenugo ndị gara n'ụlọ ụka ka gbagbuo ndị mmadụ ka nna ajụ. O metụbeghị mgbe mbụ, nke a bụ izizi. Elegara ka asị nọ ndị IPOB ma ọ bụ ndị Biafra mere ya, ha mana anya na ha achọ okwu. Anyị chọrọ ọganiru na ọdịmma nke ndị be anyị. Anyị chọrọ ezi ndụ ha na ahụ isi ike ha. Anyị ewere ndụ nke anyị onwe anyị wee na-achụ àjà ịhụrụ anyị were onwe anyị. Anyị agaghị alọghachi azụ bịa n'ala ndụ ndị be anyị n'iyi, anaghị eme ihe eme. Anyị na-enyere ndị mmadụ aka, n'ihi na IPOB gosipụtara nzukọ ụmụ Biafra niile. Ewuru onye Biafra iwe onye IPOB abịa na ọ na-egbusi anyị. Ọ bụ gị mere eji gaa Ozubulu gbuo anyị? N'ihi na agbagburu anyị na mkpọ ndị mmadụ ekwughị okwu, Wilobia na-ekwughị okwu. Agbagbu anyị na Hell Bridge, onwe onye kwuru okwu. Eburu ozu anyị tinye na Ezu River, onwe onye kwuru okwu. Enwe ikike sị ọ ka abịa gbagbuo ha, onwe ihe ọ naghị emenụ. Ebe a nọ n'ụbọchị nkịta, anyị agbakwa nkịtị ugbu a. Taa wụ Ozubulu. Eleghị anya nwanne echi ọwụrụ nteje, onwe onye ma ebe ọ ga-awụ ọzọ. Okporo ụzọ anyị niile eburu ndị Awụsa na ndị Fulani si na ha bụ ndị soja na ndị uwe ojii busisi ebe niile. Ha na-anọ ụmụ mmadụ ego, isi na gaghị enye ha ego, ha gbagbuo gị. Ka esi uru checkpoint bara. Akwa si na checkpoint na ka ihe dị etu a hapụ ime, ka esi uru ọ bara na anyị nwe checkpoint. Ọ dị ihe ndị a niile ka anyị na-etiri mkpu ya na IPOB na-asị ọzọ emena. Ihe ndị dị etu a jọgburu onwe ya. Ọnwụ na anyị nọ n'ime Biafra, ụdị mpụ dị etu ama mmenwu, ọ gaghị eme. Anyị chọrọ ka ụwa nụ. Anyị anaghị ebe akwa ka ihe ji anyị na ọ ga-ahapụ anyị bụ Awụsa Fulani. Ọ kọwa n'olu anyị. Etu a ka ga na-esi na-egbu anyị. Tum Biafra bịa. Anyị ji na-arịọ ka Biafra bịa ka anyị nwere onwe anyị, ka anyị bie n'udo ka anyị si ebubu na mbụ. Ndewo.